Again, you lemp wineti. I'm saying Tempugaba. Nama nketa no lulu kiti. Okay. Tweet is local on Bugi. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. And watch it higher get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chideka Bagoko. Upi Hani Nishi, Upi Hani Bunishi. Branga Bia Uraka amanga no look. Upi Hani Bunishi. Upi Hani Bunishi. Yes, no. Kelelem, no team here. Bring who I got in my Bianca Baker, Ngaki, Yangi Kilayaki Wishbom mad. Thank you. It's a principal, Brangada. What Pakanishigi? Say what Pakanishigi? What Pakanishigi? Now, mamma, what principal no be Branga Bia, thank you. Whatever now, when I like a pilot of Ramaso, come hurry we here and up as me when I. When I get a man who reach Harry to go up all our food. When I can't clean the screen phone now. Ebe camera no clean here. Clean. Oh, Chile can no one more you want to hear here. Go back. A little than. Back on the front. Heck, I would dumbbell look again. Huh? What I can look cooking my pink on when I go kaki when I can wear them new. Oh, what I am again? Who born you? Who be with you? Who grown you? Branga Bia where I can open. Hey, Panopia, what dumbbell, working age a pa yono, na gym house. No, sir. Then they lay hold your ball like this. They lay hold your gym equipment, one of the gym equipment, man, yeah. They lay hold you, I don't know, sir. You do know today. Aya, no front to English. Branga best from English. So I said, sit here when you be. I told that touch. It touch is able to sit here front. Sit here front. Branga there's a lol. Bianga Bia. I said you first say that in here. Look at. I know you say here, Jarona BBN. Get a came in Nara. Oh, wait, now, Bishop, oh, wait. And I heard you and a copy Jarona BBN. But I got pussy came now. Who's here? They are front. The letters on. Go back. What pack and Ukuga? And where Bray? No, sir. And I pro like this. Yes, sir. Huh? Wait, Brandy. And where home bra? I have. I'm not one now. No, I don't know. I got me brand on ayat. The letters on. Don't answer. Different to the front. Hey, Chilekenna. Ike you going to boot over. You boot over chair walking. Eh? Le one ya front on one bingo when we look at. What packadia? Look at. Ike you going to boot over go back walking. Eh? Okay, come to the one ya front to some him to again. Eh? Bishop, Mama, let's go see him. Them you. Look at. Gabriel came for Faro up and a bit of metrolaka. Bianga Bia ton or I'm just see hen on you yagan on us. The mania front on your reary. The mania fronto. Purotunga, Imaria gonna bring you down here. I'll see you changam,
cat. You give me a pata. I'm just saying, I'm not going to Bishop, again, the one front. Brick home, why you see me, dear, ababu nose. Brick home, why you see Bababu Dihanos or Bianca Biagam, Meshapa, our chicken. Gate come wine, won't shimpe, Ababu Dihababu, get hot to Telehanad. Gabru di Bianca Biagam, Lube di Ikagad like this. Hi, Jesus Christ. Oh, you can't program Jesus here. Which Jesus can't program here? The program Jesus that come on, we're fighting to go in front. We're fighting to go in front. Bring it to them high, Jesus Christ. Emma Jesus, you can like this. Emma Jesus, and by yourself, Yakanike. Emma Jesus, you could look front, Mbalela. They hope only you can make it. They got document to Ghana, say go and win now. Oh, could imagine they pay a Yahoo. He can mahad like this. Or like this. Bishop, I know why you're big con. Damn you. The one ya front. Gabrico machine them, Maha Petagai, Omaka Petagai, he can mahad the one ya front. The one ya front. Nama Moreza Keji Pata. Oh. I sing it them your walk, Abarage, Begage, meningitis, and uncle. Hey, Jesus. Gabrico Nyaria, Bianca, Biada, Emega Guy. That would have phone again, one big with fine girl. Hey, Church, here, listen, I'm not talking with you. If you laugh here, I remove you here. You laugh here, I remove you here. And when you were son. Ghana Bible, get Joanna or Zachariah. Get Joe Bible, Lenga Muniano. God will give you drag again who Tazi Kemunya Zachariah. Ebranga Babri Kemunya Zachariah, Bianca Bandam say, Sawerton Jilekashi. No versa. Behave for working out to Ghana to a camera hotung Ghana. Doctor here be clean him heat here. The week a piece you dance. Bianca Bianerem. Enough. Namswage. As you met a can you again, but I can you again. I bring you time, and I'm not talking about it. Eki Branga be me hente chan letter. No, yes. You told me why in there, and that Baba Nabu. Aha, Okay, Chupu. Innocent. Mega compose within no to Ghana. And you get out of this place, Ghana. Aya, the way who got on straight. Why who come on in there? The way who got on straight. Le honey at no good. Then what? I say, keep that your face straight. Check a bagoko. Brick camera spire, Bianca, Bian, some may interview. All the kitchen, you know, Tunga. I will remove you and I'm not joking. Then when you hit your lip and I'm happy to get you at that thing. I'm not removing a map block here. It's half a go again. Annabella. Okay, Chupu. That phone each night or set it or epina. Nga put to get a picture and I will block you. I will never join you. I said, drop that thing. I said, drop that thing. One thing, Branga being ram heat. Branga be Ibrum fan. Oh, Cabran again. My hit him again. When you're ready. Hell, chill. Okay. Just each head it easy. Man, I hit it on a marriage. When you're ready. As one. When you were a bishop. I sang it, damn you.
Ikege yichi kemo nkema no kuosi chachonga banana onara. Branga bia megata. Megata. Aha ge. Ogechukwu. Ogechukwu onya. Innocent. Ede afole. 27. What year come? Okay. 1998. Hello, la kwegara. Agara Mahadum. Gede ke na. I own a restaurant. I'm working English as I own. Onye na-aga mahadum. Manye mama branga besoro meji English be compose no. Be compose la here ga. Iji English be philanthropist be ime ahịa ka oje boutique. Onye reri. Ị ga hụ school ni were English be gwo bis na jishi. Nwa bingo. Lewanya here straight, lewanya straight. Lewanya straight. Lewanya straight. Each and then mama put to tea center. Why mama put? Your interview. Elangish in an Elangino. Lagos. Negana Nagodendo. Yes. It's umole. I remember. Umole kewe prola. No. I didn't support abortion. Oh my God, let's say. Aku Igbo kam sugara here. Aku Igbo kam sugara here. Igbo council now, Bishop. Okay. English I hate it. You will spoke it here. If that is spoke of English now, you will spoke English here. You will spoke it. Me spoke English. Brasa Bishop Adrian Hamu. Me spoke English in Gamma City Mamma. You will spoke that English. In all time, what can make it? Guess there. Yes, sir. Ah? Mba. Uno Jolena family uno. 3, 4. 3, 4. Mpaga ngone koburu. Nka family uno. Oluno de 3, 4. Mpaga ngone onye oburu na family uno. 3 canto now, 4 kaidi all together. 3 canto. One inch the confused. Hey, focus here. Focus here. See focus and kwechiri. Okay. Me pesa you. Eme no ko onye ngoburu onwe ya na amu. N'otu ọ dị. Papa nkolo. Abala mpaga akantị mbụ. No. Mba. Nkịta ahụ nwere nkịta. Yes. Ya wụrụ ono de no that means nkịta ahụ mere unu 4 ije ma ha olu no. Oh, very nkịta now. That means nkịta mpaga nsoro mere unu 4 ije agwa m 3 4. That means nkịta ka ị bịa na consider ka ọ gwọrọ nwanne gị onye riri eri 3 4 3 4 ma ha olu no de. Oh, very nkịta na Bishop. Dem you Chineke agbaghị ọkụ obere nkịta ọwụ ya mere unu 4. Ọwụ ya mere unu 4 nwa bingo. Wepụ aka n'ọnụ gị 3 4 3 4. Na-enwere nkịta mere family member ndị eriri eri. Family nne ha na-amụ nkịta yala nna. Ekuga ije dị. Ekuga ije dị gịsị m. Mba.
Enwelo onye gbara ara n'ụlọ unu mbụ. Mba. Iwe onye akpịrị. Mba. Nkịta unu ahụ ọwụ nne ka ọwụ oke. Nne. Look at. Ilubeghị di. Ilubeghị di unu aga kpara nkịta dewe n'ụlọ unu. Then nkịta pụghị ụzọ ya amụọ nwa echicha nwa ha ara. Mụọ nwa echicha nwa ha ara. Eme ya baptizim ga-egume ha ara. Look at. Family unu mpaghị masị ilubeghị di. Akpọrọ nkịta bịa den eti nkịta epụghị ụzọ na ma ọtọ mụnwa ụmụ. Na ma ọtọ mụnwa ụmụ mụshi ụmụ. Akụma ha yala aṅụ echighe ụmụ ha ara. Kege iji ara gị nọrọ n'ụlọ nne gị na nna gị. Tell ya nọ ka kọpụ eji arụra bread. Anaghị ehicha kọpụ eji arụra bread. Na akpọrọ nkịta tekpasị onwe unu. Nwere nne nkịta. Nne. Ọ ga-epu ụzọ taa nwoke na mụshi ụmụ ya atọ ụmụ gị. Onye riri eri. Bishop, where were you now? Amaka ịgba mgbe gwayọ. Nwa bingo nwụrụ anwụ. Amaka ịgba mgbere gwayọ Chineke agba gị ọkụ. Unu gara aga zụ nkịta dewere onwe unu. Ya wọ nne for that matter. Echi na ya pụghị ụzọ mụshi ụmụ. Takom ihu nnọọ ka onye focus that your face here. Focus that your face here. Ụdị mmadụ gị na ndị plọmba bịa ịrụ toilet n'ụlọ unu na ha gbara gị kọja sacha gị azụ blamba. Eriri gị eri. Enwere mgbe a tagidere gị otele gị na-ada ka fan mebiri emebi iweyi. Nwoke ọtagidere gị ya akọ asị n'aka ya ti mara na otele gị na-ata gị. Mba, nna agba mmiri. Mba. Chineke gbakwa gị ọkụ gbagbukwa onwe gị na mmiri onye mmamịrị agbawa gị blad otele gị ọwụ ihe fụtụrụ wee rụ akụwa eji ha na-amụ n'aka soja sacha gị blad otele gị bịa ga bịa gwa m sị ịgbagagbuchi mmiri tapụ bọholu weelụ ụmụnna bịara ga bịa gwa m sị ị na-agba mmiri ịgbagha mmiri ewerela ha amụ jụwa asacha blad otele gị keghe oghere oghe bịara ga bịa gwa m ịgba mmiri ọba mamịrị ụlọ. Come on, remove that your hand from your mouth and I don't want that laughter here. Baga with mmiri. Baga mmiri. Ị gara anyụta na cup tii na fridge dị na mpaghara lọta gị ike ya ya aṅụma ebe baga mmiri. Anyway, sorry sir. Ike dispenser. Branga bịa gwa m sị baga mmiri. Ebe pa dispenser n'ike agara ya. Ọ bụ na mmiri. Agakwala ụlọ ọgwụ ga mara ihe mere blad ike gị. Bịa nga bịa gwawa ụgwọ asị gbaga. Agakwala hospital asị eche eke gị blad otele. Agbawa ha na gị blad otele. Asị gị temyo. Onye nwa agana. Temyo. Ịna-agba mmiri. Ịgbaga mmiri. Ọ bụ na mmiri. Enyiwa ama azụ friji. Nye eriri eri. Ebe ịgbaga mmiri azụ ga-anọcha gị n'ike na. Azụ ọkpọ ma mangala ma kroka ha jụchara gị n'ime ikpu onye ọgba mmiri otele dispenser mamịrị dispenser nya otele dispenser. Ụmụ nwoke ole tarala gị? 3 ịtọ. Aha. Wisdom. Chukwuebuka Stanley. Ka ihe mere na ndị ataghị agha alụ gị? The first one, I fell out of love. Hey, okay. I feel one English. What is a pronoun? A pronoun is a word used instead of a noun. What is a noun? A noun is the name of a person, animal, place, or thing.
Yes, English here again, maybe to go. I bring you down here. Go to that again, Mama put here again. Give young people with English, be so that I'm here. Behave yourself. In English also. In English also, get a lie, Yoruba Gabri. One ping on one. There is him rende que traga loge. Onye nke mbụ mbịa kwụsị ife ya n'anya ntapụrụ na love euchi m like ntapụrụ na love yọtara. Onye nke abụọ phone m furu, so mgbe phone m furu I lose contact. Onye nke atọ ọ na-akụ nwaanyị ihe, so because of that it's not mature. Ana atake na anyo. Yeah, oh yes, it depends on your time. Again, you lemp wineti. I'm saying them. Tempugeba. Na mama kita no no kegiti. Yeah. Okay. Ehono titi dere local na mpuge. Ehono titi dere local na mpuge tie no ko nya agbaga okpukpo onye apogara ganga na okpukpo. Asenge dam yo chire ka agbaga okko. Yeni na form ga na witie de. Mete sigeti ihe o ga witie. Don't worry. Asenge dam you not I'm gonna use my best answer. Okay. Nyeri. Thank you. Loto she dere local na mpu tie. Etie no ko nya akpoga nga na agba okpukpo. Bright Bundogbi. Don't worry, you can do the best answer. Don't worry, more than room. I think it could shaka no. It's game one you'll be Abasra school. Ya la me explain no la. No school undobi, go to school undobi. Get home. One you had to me explain the halawala to onye na ihe no onye nego. Nyeri branga bieti undobi here. Genotype again. Blood group again. O positive. What phone number again? 090-4355. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So can subscribe watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia. Get back. Get just know what ya takushi is again for what? Subscribe for this place. Chineka Bago. 090-4355-2487. Thank you for making my day. At least you put a smile on my face.